Ekene Chief Aloysius Ikegwuonu, Bishop na South Africa. Akụchukwu nyelu nwata ndị Igbo. Ebubechukwu ụzọ 1 n'ọzọ obodo. Nwatakịrị Chukwu gozila gozi. Ọrụ n'omume maka na ibe onye na-emedu ya je n'ụwa. Chief Aloysius Ikegwuonu, onye ma bishop na South Africa. Akụchukwu nyelu nwata ndị Igbo. Ebubechukwu ụzọ 1 n'ọzọ obodo ekwusigo. Nwatakịrị nke Chukwu gọzila gozi. Alaghị wali agaba. Nne m Aloysius Ikegwuonu, n'ime ụmụnna ụmụanụ ka abala nnukwu ndị ya bụ eze enyi mma Ikegwuonu n'ime ọbịa ka m obi udu n'ehi ofufe ama akwa n'ọzọ obodo ekwusigo. Mana onye mụrụ Aloy bụ Chief Cyprian otu adị mma Ikegwuonu, isi ya kụ nwafọ. Now let Mrs. Calista Nchedo Ikegwuonu, Adaobi Egbu, Bana bụ ndị mụtali Aloy. Aloy bụ ezigbo nwa site na nwatakịrị. Mgbe ọ dị na nwatakịrị, mmadụ amara ife ọ ga-abụ mana ebumnobi ya bụ na ya ga-echi fada. O wee sị na ya ga-abanye Catholic Seminary, ya gụsịa emesịa na ya ga-ata echi fada. Mana mgbe a na-akọlụ gị na ego ọkọlụkọ ego ọkọlụkọ ego ọkọlụkọ, o wee gụwa akwụkwọ na praịmarị. Ọ gụrụ n'Oruba Primary School n'Amakwa nke dị n'ime ọzọ obodo ekwusigo. Mana ibe bụ n'uche bụ na agụsịa praịmarị, ya ga-eje seminarị. Ebumnobi bụ na ya ga-echi fada maka na o site na nwata wee welu Chineke wee bulu ụzọ. Mgbe ọ na-agụ akwụkwọ na praịmarị skuul na Amakwa n'ọzọ obodo, festi ka ọ na-ekpo ibe ọ na-ede na banụ karịrị mmadụ arụọ. Mana ọbalị seminarị ka
agụ akwụkwọ mana o nwere onye enyemaka maka na ego kọrọ ụkọ unu mana aka mgbele adị adazi ụtọ ji o were pụzie seminarị wee banye comprehensive secondary school n'Ozubulu ebe ọ pasịrị akwụkwọ maka ibi na ego kọrọ ụkọ o wee gbawazie mbọ etu a ga-esi wee mee ịma na ọ bụrụ mmadụ niile bịalụwa kpụrụ ngaji n'ọnụ mana bishọp tara ahụhụ ogbenye maka na dịka akwụkwọ nsọ si wee kwu na mgbe a mụrụ nwatakịrị na mmadụ amara ibe ọ ga-abụ n'ụwa mana emeziri Chukwu zite onye enyemaka a na-akpọ Mrs. Uche Okoye onye ọma nke a na-eme ihe 2002 onye amaala Jews wee bata South Africa ebe ahụ ka ọ dị wee nwe onye enyemaka o wee bidozie wee gbaba mbọ wee gbawagawa gbasa anya bụ mbọ ọ gbasịrị gbata ya ibe Chukwu wee wela akụ na ụba wee gozie na ala oyiyo maka na onye Chineke wee buru ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube Chukwu ụzọ n'Ozubulu ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ na-ekwusigo ebube Chukwu ụzọ n'iji wee nye Chukwu ekene maka na o mere ọgaranya o wee wepụta anị dị n'ofufe ama akwa n'Ozubulu wee nye bụ a na-enye ndị ụka echie na ozugo Ome Foundation wee lụwa ụlọ ụka n'ebe ahụ lụsịa wee kwụwa ofu onye lụlụ n'ụka bishọp ofu onye lụlụ n'ụka ebube Chukwu ụzọ n'Ozubulu ebube Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ Aloysius ike ebube Chukwu ụzọ Aloysius ike egwu ọnụ ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ n'Ozubulu ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ na-ekwusigo ebube Chukwu ụzọ n'ime na ọlụsiri ụlọ ụka wee kwụba ada-ekwu n'ọlụlụ ụlọ ụka ọlụghalị fada ụnọ ndị Katọlik chọọchị enwele n'Ozubulu ibe ebe a na-akpọzi ya bụ bishọp maka ka okwu Chineke wee mezue o nwere ebe
na-ebeli Chukwu maka ndị na-enwere kọrava n'ime Ozubulu ekwusigo. Nke a na-eme na Red Dot Ozubulu ekwusigo. Dịka okwu akpụ n'ọnụ n'oji Chukwu wee buru ụzọ maka ịfụnanya o nwere n'ibe Chukwu ma ịfụnanya nke Chukwu fụrụ ya ahụ. Eziokwu eziokwu ọ na-enyere ụmụ ogbenye aka. Iji wee kwadolu Chineke o gwere nkwa na onye ọbụla lụrụ 70 years na a ga na-akwụ ya penshọn. Ọ dịka mbosi nyelubi ihe ka o mere 33 years. Ndị eze niile dị na Anambra steeti vacha balubie onye naba ahụ ọbụla ewu naba. Onye naba ọbụla ewu naba. Ndị eze niile dị na Anambra vacha nọ n'ekpele na-agọrọ ya si na ọ ga-adịle ya mma. Onye ọma bishọp kwere nkwa na nwunye tali maka ụbịam ya na-ekwe ka ndị ụbịam taa anya bụ abụbụ ya ga na-enyere ogbenye aka. Ụzọ Chukwu gwara nwanyị n'ugwu eje ụmụ ogbenye wee kwuo si na onye ọbụla na-agba bishọp mgba ejie n'ụjọ ana n'ọchụ ọkụkụ nwa ada ọchụ ọkụkụ nwa ada ma ọkụkụ nwa ọsọ. Okele ịnụ nwanyị akụzinyere nwata kele ịnụ nwanyị ahụ n'ụzọ ọmarịcha nwanyị a na-akpọ Lọlọ Chioma Ikegwu ọnụ Stainless ụmụ nwanyị agbara aka ibie nwanyị ma sapụlụ ụmụ nwanyị eze nwanyị na South Africa. Nwunye wetụrụ ime na biye nwanne ya ụmụ na-abụ babụ Samantha na Chinedu. Company gwuru company eji iwe malụ bishọp eji iwe malụ Alajus Ikegwu ọnụ Ike Bros Training Company na South Africa. Idenna Diko Investment Nigeria Limited. N'ime ihe niile ndị a ka ọ na-enyekwa scholarship. N'onye bụ founder Ebubechukwu Ụzọ Foundation. Imilikiti mmadụ ka o nyere scholarship ụmụaka gụrụ akwụkwọ ọ gụrụ anya n'efu. Imirikiti ka ọ lụ alụ ụlọ onye mara ajụjụ Ikegwu ọnụ n'ịgba n'eka. Ọgwa jipu ịnọ ka o goro wee bunye mmadụ ịnọ ndị Ozubulu siri fada. N'ime Ọgọst gara aga ka o buru jipu ịnọ wee
na South Africa Aloysius Ikegwu ọnụ o wee wele ego wee sacha marụ ngosi na ngenye ya ekene Aloysius Ikegwu ọnụ ana m enye ya ekene ma enwere m ọnọdụ ma enwere ọnọcha ibe ji enye ekene na ọ bụ si egwu ọyọma Ebubechukwu ụzọ n'ọzọ obodo Ebubechukwu ụzọ Ebubechukwu ụzọ n'Ebuligo Ebubechukwu ụzọ Ebubechukwu ụzọ Ebubechukwu ụzọ Aloysius Ikegwu ọnụ Ebubechukwu ụzọ gaa n'iru na nye bụ gị n'azụ Ebubechukwu ụzọ mgbe mmadụ na-emela obodo mma obodo ga na-elota obodo ga na-agbakọ obodo ga na-ekwu Chineke ga-achịkọ maka onye na-eme ka si eme ka m na-agba oyima Ebubechukwu ụzọ n'ọzọ obodo Aloysius Ikegwu ọnụ bishọp na South Africa akụchinyere nwata akụchiwu nyere nwata n'ọzọ obodo ekwusigo obele Nwachukwu gọziri agọzi ganale m nwunye gị maka na ọ bụ onye Chukwu gọziri agọzi chọrọ ịnụ nwanyị wee nụta Chioma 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 ọzọ obodo onye ọma Chioma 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 Stainless Chioma agbalaka ibi ya nwanyị ọma sapụlụ nwanyị sapụlụ ụmụ nwanyị Chioma Chioma eze nwanyị na South Africa Chukwu gọziri agọzi n'ọmụmụ n'ụba ezi nwa Samantha na nwanne Chinedu unu abụgo na Chinedu Aloysius Ikegwu ọnụ Chukwu gọziri agọzi ekene dịla Olisachukwu maka ọlụọma lụrụ na ndụ Aloysius Ikegwu ọnụ omenka afụlụ n'anya ebele na-ebelu gị na ọ bụrụzi ka ịkpata ego na ọ bụ ịkpata akụ ịkpata akwasa ebele na-ebe na ọ bụrụzi ka ịkpata ego maka na Chukwu nyere gị ego na nwatakịrị ebele na-ebele gị ogologo ndụ na-arụ isi ike ịkpata akụ ka iri ya akụ ịkpata akụ na-aga n'iru maka na ego bụ ncha nke eji asa arụ emume onye na-amụ ile ka na-eti Aloysius nwa m ọjụ ọkụ bụ nwada onye na-achụ gị nwada onye na-achụ gị nwada ewo ọ bụ maka gịnị n'iji Chukwu bụrụ ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube Chukwu ụzọ na-ekwuzigo ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ n'ọzọ obodo ebube Chukwu ụzọ
na-akasị akasị ka nwe ya na-akasị maka na ọ bụ chi na-enye akụ maka na ọ bụ chi na-enye ego mana ị na-akọ n'ubi Chukwu ga na-akọ n'ubi gị ala oyi gị Chukwu bụrụ ụzọ ya mere onye wee chọọ ichi fada emesizi ọ bụ n'ego yọlarụ mana Chukwu bụ n'obi na ya ga-agọzi ala oyi onye ma nwe ike gụ ọnụ n'ọzọ bụrụ ekwusigo nke Chukwu onye na-eme ọgọ ga na-anata ngọzi onye na-eme ọgọ ga na-anata ngọzi mmaji kwuru mmaji onye na-achụ gị nwada onye na-achụ nwada onye ọbụla ga-aba nkata ibe ga-eme gị Holy Ghost to fire gbagose ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube Chukwu ụzọ n'azụ obodo ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ lekwusigo ebube Chukwu ụzọ ala ike gwụ ọnụ ebube Chukwu ụzọ ka n'iru ya n'iso gị ebube Chukwu ụzọ ala oyi nwanne m anyị ga-ana ka anyị si bịa na anyị alụsịa anyị ga-ana n'ọkaina ebube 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 Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube Chukwu ụzọ n'azọbụ ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ lekwusigo ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ n'azọbụ ebube Chukwu ụzọ ebube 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 Chukwu ụzọ ebube Chukwu ụzọ n'azọbụ ebube Chukwu ụzọ ebube Chukwu ụzọ lekwusigo